na ife na-emekwa n'obodo ahụ, like seriously ife na-emesi n'obodo ahụ ike. Okay, tata esi m Tazanụ Mkpọ wee na-agba na main market ka nye gote ife tata. Wee pụta na flyover New Pass na ife m for that place. O ife nchikosa na ife m for that place. Mmadụ dị just wepụta time ya wee jee bie posta Jesus must go. Na-anwa ya na-aga n'ụzọ. Na-anwa posta Jesus must go from driver. Nke a bụ ka m fogodoro anya. Ọ na-anwa ya nnọọ na-aga. Nwee ka njikọta unu ahụ na ana Igbo anyị kịta na South East kịta anụnwa na ana Igbo a kịta ọ Jizọs bụ nsogbu anyị nwere na ka ife melu everybody ji attack Jesus ka erisi melu everybody is attacking Jesus na ndị na-efe ya. Unu amakwa na unu nwere this same force and agenda unu ji eme Jesus must go wee na-ekwu maka Nnamdi Kanu na aka ịkpọpụtago na prison. Ọsọ Jizọs bụ chi a na-efe na obodo anyị abaa n'Igbo. Unu ji emenụ ndị Hausa si ha ala must go. Ka ife mere o ji bụ sọsọ Jizọs ka everybody na-attack na ife mmadụ wepụta time na-eme propaganda na-enwere isi na ọdụ. Jizọs emere gịnị? Eche m enwere right to religion. Now you people are trying to impose that your own religion to people. Jesus must go. Gịnị ka Jizọs mere gị? When Jesus must go, never more of the time I amen no. When she go if you also remember Jesus more also does never more never and my family will never, I repeat, we capital never denounce Christ. Unlike I did on Tina radio, Tina NTA, me and my family will never denounce Christ. Jesus must go. Ya go and do. Look when Jesus I bego. Mwa this year easy. Obu no loge nke Moses. Thunder ya gbo onye obuna. God is our strength. This is one you gonna post to. They should desist from it. Because now anyway, God is our strength. That is all I have to say. Ekenekwa mu no haneze ndi Igbo na-ege m ntị biko na no man a lot of things has been happening man. Nwụrụ nke m chọrọ iti ọnụ m na because na gịnị ma gbasara m. Mgbe tiri mkpu anụnwa mgbe tiri mkpu okwu akọ ọkụkọ anụnwa na eke hit if people say na anachi spoil Igbo tradition. But a lot of things has been going down then after ya ajuke na onwe ga ajụjụ na kemgbe gọọmenti bido crack ewa down on all these native doctors eke hit akwa ọkụkọ ha ma ndị ọzọ ma ndị gbachala ọsọ ma ndị nọ around ya ajụ onwe gị onudo na tajife na Anambra State. Have you not feeling the sign of peace and calmness in the society? Have you not been feeling it? After when they na abagali okirikiri na abagali up and down, they cannot come out boldly. Ka happen na happen na madroma. All those things be here na emegine na aga on because na gine most of them they defend the ebahasi and but you so sad na people you think that they are saying the truth on social media are actually going behind the scene. Now support somebody they truly value and they care about because something is coming out from them. Kita ki kwesele mmadụ oneno under the payrolls of native doctors. You don't need a prophet to come and tell you all those things. You need the to just pay attention to the body languages of so many bloggers and so many social media analysts in on this media space, especially in our Igbo national belong because it's content creators. Man then I have content creators so on hand chapatagona well indirectly with their body language no defend their but that is not why I'm here, Sha. That is not why I'm here. Because Akbola akwa hasueke hit me. Akboleke hit her face onye Jesus. Hafuga onye Jesus her face ya konara tugo. From one her face yona. But by the way, because we him chokuno water. Governor Soludo, you are doing well, Manabiko Jekbolo Matthias. Go and pick up Matthias. Madam Mamje be a poster. Na ama na a lot of na specific locations na ni why na say na Jesus must go. Matthias have been doing it. Go and check na some part of Anambra State on Ichabai. Matthias had a be poster. Na ma also kwa yabo no he should caution his followers. He should caution his followers. It's time for you to salute the invite here. We are now.
oke biri ngwele biri. Onye ọbụla mmalụ nke ọ na-efe n'ọlụ onwe ya. A lot of you na-asị na Jesus doesn't exist. Ọ gbasara gị. How are you sure na this thing anụnwa anyị na-arụ bụ black? Because you were told na ị na-aga school na ihe anụnwa bụ black. How are you sure na this thing bụ black? What will you do now tomorrow somebody come out with another revelation saying na ihe abụọkwana black? That no add ihe that this thing na-abụrụ black no nwere ihe ọzọ a na-akpụ ihe. How would you feel in that situation? Soludo, go and bring Matthias for question. Ya na-ekwu ya okebiri ngwelebili. Soludo, it is high time you will go gini bring Matthias to questioning. Chie ya warning ya na ọlụ onwe ya. A lot of them na fight Christianity, Jesus Christ. Mana ha ya travel obodo oyibo. Sị gị na Jesus obodo oyibo na nke Nigeria bụrụ iche. Na my man of God na Nigeria bụ ndị ochi. Ichefu na the same man of God aha akpọ ha na Nigeria bụ the same man of God akpọ ha n'obodo oyibo. What is really happening? What is wrong with our people? Matthias and his followers are building an army that if they are not well kept, where ha kwesịrị ịnọ, ha ya emebi ihe na ana Igbo anyị. Christianity is not the only religion known in Igbo. Why can't they tackle other foreign religions like Islam, like Jew, like Judaism? There are a lot of people na Jew canon in Igbo. Hanara agommo, hanara efi, hanara emomenana. Mana they are doing another thing. There are a lot of people known in Igbo in ATC. Mana Matthias and his selfish followers amanjokwa for owele go kwesịrị iji NGO na-emelu ndị mmadụ ihe na-ebi poster na fight Jesus Christ na nwere ihe omelia just because na they want more money. Just because they want more money, because once you video na kwuba against Jesus Christ like this ndị mmadụ apụta asị gị yes ka emewe ya ka ọ na you people are fighting a lost battle. My own concern in all of these things bụ na ndị ka ada abịa na at the end of the day bịa nwee inter-ethnic crisis between ndị Igbo na ndị Igbo just because na gịnị me na-enwe difference of belief and religion. It is not by force. Afunube m onye Christian pụta amụghị mmadụ dosia no by fire by force na ya accept Jesus Christ. Even ndị nna nna unu ahụ unu na-asị na ndị ọcha mere ihe. What has been nna nna gị have doing before ndị ọcha abịa? Kiri ha na-eme because ndị ọcha came to Nigeria, met them na-egbu slave, na-egbu twins, na-ele slave, na-eme ndị ọcha joined with business merchant batan along with them. They did what you people are doing. New umbrella, ekpolo mmadụ, new bottle, ekpolo mmadụ, and other breakable plates. Unafọ okwu how your people were being brainwashed. Botanu Matthias Soludo, caution Matthias, indeed caution wa Matthias. Matthias abụrụkwa na ahụhụ banye n'ime pankode, ọ na ha atị ya small small, ọ na ha atị ya small small. Up to na aza Igbo love themselves. Mana ijiri anya afụ onye Igbo go ọzọ na-eme ihe ọzọ. Must everybody dance to your tune? Matthias, this is not the approach. In the midst of this crackdown of Udoga Achina Anambra State, Polono Matthias, he have to come for questioning. In as much as anybody they against another person's belief and religion, and is forcing his own belief on the people, should be held by the government. Go explain why I want freedom of worship. He should come and explain why on a freedom of worship adiozi. Today, he has never opened his mouth to go against insecurity in Anambra State as a whole. He has never opened his mouth to go against insecurity in one way or the other. Caution the Igbo youth to go and akajaja and ebute onu mano. You heard after every day Jesus say Bible asia, Bible aseria. Bikono, in this video nisi. Who send earlier to Bishop Matthias and all his agent followers. They should desist from this post and Anambra State.